Okay, let's resume again under this class now. I want to be seeing myself. Okay, now we'll be looking at the next one, which is can I open this thing closer? Okay. Ndị ọcha nke onye, ndị ọcha nke onye, which is personal hygiene, ndị ọcha na ndị ọcha nke onwe, personal hygiene. First of all, understand what ndị ọcha mean, which is hygiene. Everybody know what hygiene is, but hygiene in Igbo means ndị ọcha bụ ọnọdụ mmadụ obibi ndụ dị ọcha maka ahụike dị mma. That is just people living a neat life. That's watching your clothes, make sure that everything about you is neat. Alright? Now look at the B part of it, which is ndị ọcha nke onye. That is personal hygiene. That is how you take care of your personal belonging. Bụ mmadụ, that one means bụ mmadụ idebe ahụ na ogige ya ọcha, keeping your body and your surrounding clean. Then ndị ọcha nke onwe bụ ihe kwesịrị ekwesị ka mmadụ ọbụla na-eme iji nwee ahụike dị mma. It's very important because when you are clean, that is when you have a healthy body. Ihe ndị eji edebe onye ọcha, that is things used to maintain personal hygiene. You have the things you use to maintain personal hygiene, which is good water, which means mmiri dị ọcha. Soap, which means ncha in Igbo. Soap is ncha in Igbo. Sponge, which is sapo in Igbo. Yes, sponge means sapo in Igbo. Toothbrush means brush, eze is teeth. Then the next one we have here is toothpaste, which means ncha eji asa eze. Ncha eji asa eze means toothpaste. We have chewing stick, which is ato. Ato means chewing stick. We have nail clippers, which is mkpambo in Igbo. Mkpambo. Mbo means your fingernails. Okay, razor blade, which is razor. You already know what razor blade is about. Okay, see that the pictures, so now you know the pictures. You have scissors, which means mma mkpa. That's what it means in Igbo. We have clipper that you use to barb your hair. Mkpu isi or clipper. If you don't call it mkpu isi, you call it clipper. Alright? Kara. Okay.
Okay, we'll now continue. Here we have ụzọ esi edebe ahụ na gburugburu onye ọcha. How to keep one's body and his environment clean. Ụzọ esi edebe ahụ anyị ọcha. How to keep our body clean. That is that. Number 1, we have ịsa ahụ mgbe dum. Bathing regularly. Ịsa ahụ mgbe dum. That's taking your bath regularly. The next one is ịsa eze anyị. That is washing our teeth. The next one is ịkpa maọbụ ịkpụ isi. To plait or cut hair. Understand that one. The next one is ibe mbọ aka na mbọ ụkwụ nke ọma. That is cutting of finger and toenails very well. Very well. Very, very important as they grow. The next one is anyị ga-asa akwa anyị mgbe ọbụla ha ruru unyi. Okay? Washing of your clothes. The next one is anyị ga na-etinye mmiri ọgwụ na-egbu nje dịka Dettol na mmiri tupu eji ya asa ahụ. So you have to put like medicated drug like Dettol inside the water that you use so that it can kill the germs in the water. There are some places or some water that you use that you have a lot of germ inside it, so you have to put the Dettol or any form of thing that looks like Dettol, put it there so it can kill those germs. And the next one is ụzọ anyị si edebe gburugburu anyị ọcha. That is how to keep our environment clean. How to keep our environment clean. Number 1 is igbochasị ahịhịa. Igbochasị ahịhịa. That is clearing of bushes. Anyị ga na-abọchasị ogige anyị oge niile iji gbochie ahịhịa iru ya. You have to be cleaning your environment so that the grasses will not penetrate there. The next one is igbochi mmiri ịdọrọ n'ogige anyị. You have to avoid all this water to be packed, dirty water to pack in your surrounding, or else mosquito will come and hit you there. The next one is anyị ga na-azachasị ogige anyị kwa mgbe. You will have to be sweeping your environment as often as possible. The next one is anyị ga-enwe ihe na ebe a na-akpọnye unyi. Ebe a na-ekponye unyi, that is where we keep dirty, that is dirty things, like basket or this, you have to have it. And when you dispose your dirty, you will clean the basket. Next one is anyị ga-agba mbọ hụ na a ga-ekpofu unyi kwa mgbe. Yes, you have to, as often as possible, you clean those dirty from the kitchen, from the room, from anywhere. You clean it and throw it away. Okay, the next, idebe ngwa ndị eji ebi ụlọ na ebe dị kwasịrị ha ịnọ na. So this one is just those things that you use to
that helps you in the house, that you make use of in the house. After using them, you keep them in a clean place. Let's look at uru dị na idebe onwe ọcha. That is the advantages of maintaining a personal hygiene. There are so many benefits. Number one, we have ọ na-eme ka anyị dị ndụ ma gbasikwa ike. It makes us to live longer and be strong and full of strength. Idebe onwe ọcha na-egbochi ọrịa ahụ. When you keep your surrounding clean, it prevents sickness. It prevents sickness. The next one is ọ na-eme ka mmadụ nwetụ. This thing has blocked me. Look that one. Okay, so we'll stop here. In our next class, we're going to continue. Thank you very much.